Rosary nke Virgin Maria dị nsọ. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Amụọ ya na Virgin Maria, ọta ahụhụ n'oge nke Pontius Pilate, akpọgide ya n'obe, ọ nwụọ, elie ya, ozida na mmụọ dị Chukwu. Olu si n'eluigwe kwuo sị, nke a bụ nwa m hụrụ n'anya, onye ihe ya na-amasị m. Igbo ekele m. Anyị abịala na nkụzi nke ụbọchị nke taa nke akwụkwọ Igbo anyị bụ Igbo dị ụtọ. Anyị ga-akọwara unu ihe dị n'ime akwụkwọ. Ugbu a anyị ga-ebido na nkụzi nke mbụ, ya bụ agba nke mbụ. Anyị bido na nkụzi Igbo agba nke mbụ, abịdị Igbo, isi mbido, nkọwa abịdị Igbo. Mkpụrụ edemede Igbo dị 36. Ha bụ ndị a. Ọ ga-abụ nnu ekwu ya, nnu edepụta ya ka ị nwee ike ghọta ihe na-akọ. Dịka m si kwuo, mkpụrụ edemede Igbo dị 36. Ya bụ a na onye mebe, b, ch, d, e, f, g, gb, g, w, h, i, j, k, w, kwe, le, me, o, p, r, c, sh, t, u, v, w, nye, z. Maka ịgụọ ya ugbu a mara mgbe izuola. 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18, 19, 20, 21, 22, 23, 24, 25, 26, 27, 28, 29, 30, 31, 32, 33, 34, 35, ya bụ o zuola 36 dịka isi kwuo na abịdị Igbo 36. Ka na-aga n'ihu. Abechede efigigbe igwe ijegegbe wili miningi wi o obi risisiti vewe yeze. Abechede efigigbe igwe ijegegbe wili miningi wi o obi risisiti vewe yeze. Anyị ga-agụpụta mkpụrụ edemede a dịka abụ ka o nwee ike nwee ụda pụrụ iche ma nwee nghọta pụrụ iche, ka ọ na-abụ ị na-agụ ya ka mkpamgbe ị na-aghọta ya nke ọma ma na-amụta asụsụ Igbo a ọfụma. Ngwa gere na ntị. Mkpụrụ edemede dị 36 Kwambe. Mkpụrụ edemede dị 36 Kwambe. Mkpụrụ edemede kere ụzọ abụọ. Kwambe. Mkpụrụ edemede kere ụzọ abụọ. Kwambe.
ụda ume na mgbochi ume kwambe ụda ume na mgbochi ume kwambe ụda ume dị asatọ kwambe ụda ume dị asatọ kwambe ụda ume kere ụzọ abụọ kwambe ụda ume kere ụzọ abụọ kwambe ụda ume eyo ụda ume ayo ụda ume eyo ụda ume ayo kwambele mbele kwambe mbembe kwambe mgbochi ume dị 28 kwambe mgbochi ume dị 28 kwambe mgbochi ume kere ụzọ abụọ kwambe mgbochi ume kere ụzọ abụọ kwambe 9 gbara mkpi 19 dị nge 9 gbara mkpi 19 dị nge kwambele mbele kwambe mbembe kwambe nyiri udume dị abụọ kwambe nyiri udume bụ one na anị kwambe nyiri udume bụ ome na anị kwambe nyiri udume bụ mgbochi ume kwambe nyiri udume bụ mgbochi ume kwambe nyiri udume dị ka odume kwambe nyiri udume dị ka odume kwambe kwambele mbele kwambe mbembe kwambe ị ga-asị na ị ga-amụtala ihe ọfụma ma ị gụọ ya ụta ọ ga-adị gị ezigbo ụtọ ma dịkwa gị mfe ịmụta ọsịsọ ma ị gụọ ya ma gụgharịkwa ya onye gụrụ ihe ụta ọ mụtachakwala mkpụrụ edemede ugbu a ihe omume depụta mkpụrụ edemede ndị mgbochi ume depụta mkpụrụ edemede ndị yorujume nke a bụ ihe omume ị ga-emere onwe gị ka ọ bụrụ na ị na-aghọtakwa ihe anyị na-akọwa ugbu a anyị ga-adọbiri ya maka agwa nke mbụ anyị ga-abịa ụbọchị ọzọ kọwara gị ihe dị na agwa nke abụọ ka ọ dị na mgbe ọzọ anyị ga aha m ka bụ Nwaada Chioma onye ga-enwe mmeri ọ ga-enwe mmeri onye ga-ada ada ọ ga-ada ada onye ga-enwe mmeri ọ ga-enwe